ụmụnne m nnọọ ndị ezigbo mmadụ ụmụchukwu daalụnụ ọ ga-adịrịrị gị mma taata ọkachasị taata bụ ụbọchị ụka maka ime ezinụlọ gị ma aka ọlụ gị ebe isi akụta ife gị na ezinụlọ gị ga-eli ọ ga-adịla ụlọ mma nnọọ otu a ka m si anabata gị na mmanụ eji eri okwu Igbo na 95.3 FM Radio Sapiensi ebe ọ na-abụ afambe Ifeanyọra kwe nwoke gbara agba nke ukwuu wee na-anabatazi nnukwu mmadụ onye na-anọla anyị n'isi oche ma oluru ana mgbe awa ụbọchị ụka ọbụla na mmanụ eji eri okwu Igbo ana m ekwu maka Reverend Father Dr. Fidelis Oke Onwudufọ ụkọchukwu osebụla ụwa okenye ka anyị ji malịa welụkwazịa nnukwu mmadụ n'ezi Owere nnọọ nna daalụ na ekene ọma gị ekene gị nwa maka na ihe ekecha anyị tugoro n'elu mkpu ma ọkecha ahụ tọlata ya ichuchu ekene na-agaghị gị anyị na-ekenekwa ndị be anyị niile Igbo bụ Igbo ndị Enugu steeti ndị Imo ndị Abịa ndị Ebonyi ndị Anambra ebe a izugbe ndị ọzọ gasị na anụ onu anyị na-ekenekwa Chineke dị ndụ onye ihe na-esi n'aka ya dị mma onye nyere anyị ndụ na ike na amara anyị ji ebi n'ime ya anyị na-echezie ụbọchị taa n'ihu n'izu ụka ọfụ n'ihu ka ọ gọzie na-edu anyị ka anyị na-eje na-anụta ihe anyị na-achụ ka anyị na-enwudie ị na-atụ anyị ike adịghị anyị na okwu ahụhụ ọgbọchacha ọ sị na onye butere ọfọ onye nwụrụ anwụ na-aṅụrị ọche na ọfọ ahụ dị ile onye nwe wee nwụọ onye tụtara ọfọ onye nwụrụ anwụ na-aṅụrị ọche na ọfọ ahụ adịkazi ile onye nwe wee nwụọ ọtụ ọzọ esi ekwu bụ onye tụtara mkpa ọgwụ onye nwụrụ anwụ na-aṅụrị ọche na ọgwụ ahụ adịkazi ile onye nwe wee nwụọ o nwere ife ya afụ ọ bụrụ onye ọka akpịrị ịfụ ihe ahụ ime ka ife ohia maka na ndị fụrụ ihe a hapụ ya erika o nwefe ya bụ ifu ya dakanye n'ime o merụ agha ahụ ata gị ụta onye tụtara mkpọ onye butere ọfọ onye nwụrụ anwụ na-aṅụrị ọche na ọfọ ahụ adịkazi ile onye nwere were nwụọ o nwere ife ahụ ịfụ iche na ọbara uru ịbamie n'ife na ọbaghị uru chacha oge ụfọdụ ịfụ ndị na-anwụ n'ihe abaghị uru ndị na-eje nga maka ihe abaghị uru ndị na-atụfu afa nna ha maka ihe abaghị uru ndị na-emerụ ezigbote ahụ maka ihe abaghị uru mgbe ọ mbezi omesi ọbịa fụ na ihe ahụ enwere dị isi ọ na-atụzi alịlị ya merụ ahụ ọ na-atụ alịlị nọ maka ihe a na-enweghị isi ka m ji weta ụdị afọ ọgụ ụfọdụ ọ na-emekarị onye ụsa ọ na-emekarị onye anya ukwu ọ na-emekarị onye ada enwe ndidi ọ na-emekarị onye arụ ọma jijiji na ọfụ ihe onwefe ahụ efu na-echigodo n'anya akụ n'anya na-akụ nke ọzọ eziokwu na ọfọ dị mkpa onye ọ na-azọ ọfọ onye ka eji wesị na onye enu si na ajọ ọfọ onye anasị na ọjọọ na ọfọ maala onye jie ụfọdụ ga inu asị na ọnwụ onye fụ ọfọ n'ụzọ fụ ozu ka ozu dọ ihe dị mkpa iwere ọfọ ya were ọfọ hapụ ozu wee na-aṅụrị na ji ọfọ wee natazịa wee na-egosi ndị ka ya marịcha na ka ọfọ na oseka onye nwecha na ọfọ onye lụta n'afọ onye nwe ka ọtọ n'ebe na ọfọ a na-achọ ka emute mgbe o ji wee nwụọ na-achọ ọfọ na enweta gị ino wee sị onye a na-enweta ọfọ a na-aṅụrị oche na ọ na ọfọ a dị ile na ọka ekwe ka nke onye nwe nwụọ ọ na ọgụ ụfọdụ efu ndị a na-echekwa n'ọgwụ inye ego were eje gwọ ọgwụ onye ebu ọnụ na-agwọ ọgwụ nke ọ dịka nke ọzọ ka ọgwọ ụdị ọzọ nwe ụdị ebe dibịa nọ n'ala Igbo a ọmahọ ọya ọmara onye kacha agwọ ọgwụ nke ọbịa ajọ ọgwụ enye ajụkwa otu esi agwọ ọkịrị mgbawa isi ka onye nwere onwe ya ka ọ mara ya ajụ ya ebe a na-eje wee gwọ ọgwụ ya zọ ndụ ka ọ mara na ọgwaghị ọgwụ eji emebi afọ ime ọgwụ eji egbu diọkpara ọgwụ ya onye ọgwụ eji ajafu mmadụ ma oge gboo ha na nwoke ha ga-agwọ ajafuo mmadụ onye ahapụọ
sibe nna ya pụọ ya afụzi ya jee ọrụ oyibo onye anatazi ụna anya agụzi ya ọ dịka ọ nwụrụ anwụ mana ọ dị ndụ nọdụ n'ọrụ oyibo wee nwụọ ya nata jewala ofu obodo eti ewu ebe ọzọ a na-akwụ ya aja njafu gwọrọ ọfụ elu ọnya eweburu ihe pụọ na ya atụzi ụkwụ na be nne ọzọ wee nwe ihe niile ọ nwere anaalụ ndị ọbịa o nwere ndị na-anwachata ụdị ọgwụ ajọ ọgwụ niile anwachata ebe a na-agwụ ya ọ nwere nka na-eji agwụta na n'ofe mmiri ma nka ji agwụta n'elu ugwu nwe nka na-egwụta onye nwa bido Amakọdị ọnwa mechata ebe ndị dibịa niile afọ ine wee sị ị na-amadị ebe ị na-eji agbụrụ onwere gị onye gwọgwọ a tatara ọgwụ ọnwụzi anwụ nkwata ebe ya inenekwa afọ ndị gwọrọ ụdị ọgwụ a na-gbuo mama ọnwụrụ ọgwụ akwụcha gwọzie anyị eli ozu gwọzie na onye gwọ ya anwụghọzi ndị niile gwọrọ ụdị ọgwụ abụ ifukwa ebe otu ha si wee kwụsị onye ụtụtara mkpa ọgwụ onye nwụrụ anwụ na-aṅụrị ha ama m dibịa nke ama dibịa nke ọzọ ma dibịa nke ọzọ masịa gị na-emezie ndị ma ha mbụ ka ebe ha nọ kịta ọgwụ ụfọdụ ihe o kwesịrị ihe mee mmadụ ka mmadụ ga-eji wee ma ife ihe ahụ efe efu ihe ahụ bakwa ulu na-emecha amachụta ede bụ n'ala eze ọnụ na-agbachi egwu n'anụ ukwu ihe a fachata na eze ada eju afọ ife ajụfada bụ uluchacha onye tụtara mkpa ọgwụ onye nwụrụ anwụ ma ọfọ onye nwụrụ anwụ na-aṅụrị ọchere na ọfọ ha dịkazi ile onye nwe wee nwụ ndị Igbo see na ọkpa na dibịa ada anwụ n'oge mana ọkụkọ ahụ afọ bi ya anwụ n'oge ọkụkọ ha nwụ anwụ na ya anwụ n'oge ma ọkụkọ amafọ na ndị ọkụkọ anyị na-eburu dibịa ka ọ na-ana ọ na-aṅụrị na dibịa na-aṅụrị emechaa onye ahụ ịchọ ihe o jitara na be dibịa gị na ahụ ji ga ha afụ ọnya mere na mmadụ itinye aka n'ọgwụ adịbedata ha mma n'ụdị ọbụla ọgwụ na-arụ ọzọ ndụ ogbu ọba ụlọ ụzụta onye abalị onye ọfịa ọ bịa anya ọfịa onye uwe isaa uru ọ baara gị onwe kwudo sọsọ ụlọ ọrụ nke bara na nwụ nke ndị mmadụ nọ na-agwọ ọgwụ a na-atụghị egwu ọ bụkwa na ọgwụ ị na-agwọ na-ele ndị ọkama na a na-atụghị egwu na oge ụfọdụ egwu a na-atụ onye ha karịa ihe ọ na-emenwu ebu a na-ebu agụ abụrịghị agụ na-emechanwu mana ọgwụ ụfọdụ ka mma na onye ahụ tụkwasịsara obi n'ihe dị mma onye tụtara onye butere ọfọ onye nwụrụ anwụ na-aṅụrị oche na ọfọ ha dịkazi ile onye nwere wee nwụọ ọtụtụ ọgwụ niile a na-agwọ adịdị ile ihe na-adị ile bụ egwu eji wee gwọnyewa ọgwụ ya nụ na onye a na-eme a na-atụ onye ahụ egwu n'oge gboo ya afụ dibịa na mmụọ n'aka ọgwụ ọ na-abịa ọ bịagide ute gị nso otu isi kata obi kafeli ya ọkọdụ ọgwụ ọma metao ife na-eme na ọgwụ ebido ịtụ mmadụ bụ egwu ọ dịghị ka akpata oyi onwe na-arụ ọ dịghị ka ọgwụ ọtụgowu ofu nwoke ese m na nna ya gwa ya mgbe ofu nwa esi na mgbe nna ya fụrụ onye achọghị ịnwụ n'ọkpọrọ asị ya gaa tụ na ihe ọbụla egwu gaa tụ na ọgwụ egwu gaa tụ na onye na-agwọ ọgwụ egwu na-efe onye na-achọ ịkọwa ọgwụ duburu ụzọ kwa ya aka na ọ dalụ ya na ọgwụ ahụ ga-atụ ya n'arụ si na emeghị ya ebu ọnụ eziokwu na nna ya gwara ya na ọgwụ ahụ na agwụla agwụ n'ebe ebido ile egwu nkwa ọgwụ a na-akpọ egwutu ekperima ekwechacha ya kechacha iyi ka ọ bụ ekechicha ya debe ihe anya oyi tinye isi ọkụkọ tinye isi ngwele tinye ya ọdụdụ ngwele tinye ndị isi ya n'ime ikechi ya debe ịna anya ọtụbaghị egwu mana nwedị ha na-arụ egwutu ekperima ido ya ubi ọka ubi aba aṅara gị n'elu ube gị onye na-arụ ube pụta ọfụla gafere ọ ya ma na ọnwere ihe dị n'ime a na-akpọ egwutu ekperima ndị agha lọghọlụ mana na-ejikọta ọgwụ niile a na-agwọ onwe nke nwere isi maka na ọ bụ na ọgwụ ahụ na-enwe isi onwe ọzọ onye anọ n'elu ụwa
ọtụtụ ndị agwọrọ ọgwụ ole ha mee iji akpagharị nwa onye ọ na-eji akpagharị nwe onye ahụ na-akọrọ ọgwụ kemgbe na-aga ọma ime adịghị Uchenna onye Agụleri ọsị nkịta fụlụ ọnwa na-agbụ ya ụja ọche na nwe ihe ọ pụrụ ime nwunye oge ụfọdụ nkịta na-agba ọnwa ụja n'abalị onye ọnwa anyị na-agbọ wo ịnụ asị ị na-agba ọnwa ụja ka ihe emenwere ọnwa ebe ọnwa na-etekarị nkịta ya nwanne nwe unu taa ọnwa alụ ka ya nwanne nwe nwe onye oge ga-agaghị na-ekwu na onye na-ekiri onye na-alụ onye karịa ya anya ekiri ihe akụrụ mgbe oge gara aga oge ụfọdụ efu onye onwere ihe eme nwunye ma onye na-achị obodo nọdụbeghị na-abalị ya mba ihe ekwu mmiri ndị Igbo si na mba maka na-agbala agụ afọ agụ erewere anyị agụ gị na-enwe ihe agụ na-eme maka na-atụ agụ ifu agụ ebube agụ na-eche agụ ife ọsọ agụ afọ ọdụ uwe ọgụ ọbụzọ fụ ya ma ndị gba ọgụ ọsọ agụ emegị na itu ọnụ na mba mba ka na-agbala agụ na ọrụ nwere agafere agụ na-akwụdonu akwado ebube agụ na-eche agụ na-agala onwe onye na ngwa agụ afọ na ụmụnachi ndị abatatara agbagodo ọsọ ndị abacha ndị ọrụ ukwu na-agbụghị n'onwe agụ afọ onye nọọsụ agụ gị na-enye apụtara ịpụ ya agụ onye agụ gị ikwucha ya mgbe ifụrụ agụ ọsọ abaghị okwu onye karịrị onye ka karịa ichie nwunye nwaanyị ifo ịtụjọ ọnụ ife onye anyị mechie ọnụ nakwa onye ukwu n'ebe onye si onye kwuo esogbu onugbu ekwu ka mgbe njigwa ekwu mana ikwu osisi ji egwe na nwere onye eme gakwa asị gị bịapụtara isi mba ngọọ ihe onye ọma na m na ya kwuo ije mana ikwu ihe na mgbe ị na-ekwu iche na ọ gaghị anụ ya na nwoke dị ibe ha n'ọnụ ji mkpa na aka ibi ọ dị mma Pius Oguebuani onye ọrụ Ifite si na ọ na-abụ ndị ichie nacha enwe ekwe ọtụtụ a na-arazi ọnụ ndị ichie nacha ekwe ọtụtụ a na-arazi ọnụ ndị ichie bịa ndị ichie na-ekwe akwụkwọ ndị ichie nke igwe nọ ndị ichie ri na-ekwu mgbugbe ndị ichie ndị mmụọ ndị nwụrụ anwụ panacha a na-akụ mgbe ahụ a na-akụ ekwe ha na ndị ichie nacha anyị na-akụzi ekwe na-akụlọ onwe na ọ na-aragado ọnụ a na-anụgo ka ekwerekwe ya ara komkom ndị ichie anago ekwe nkịtị bụzi ha ekwe na-ada ụda na-enye ha achọ nwee ulu mgbe ndị ichie nọ ndị ichie o nwere ogene a na-akpọ enenke nkwa ọja a na-akpọ enenke ọ sị na ndị mmụọ anaraghị aja na enenke a da-arụ ọnụ ị na-afụ ya na-emete na aja achịta enwekwa isi anụgo na ọja mana ọ na ndị mmụọ anara aja afọ ọja enenke ọra ọnụ onwe ha wee mee ịmana nkwara ihe a nke ntilaka ochu ihe na-eme ihe akịta nke ihe ahụ ejekọrọ na ọ bịaghị n'ahụ onye isi ka nnuke n'ụlọ na adụ ka arụ adịrọ nne m na onwe ka arụzi emecha na agụ ada agụzi m ọbịa arụ adịghị anwụkwaghị mana ihe nwa afọ iji dị nri ọ dịka na nkọta iji nwa na-agụwaghị ka nnuke n'ụlọ mama ihe ọmụkọ wee kwụrụ ọ na-abụ ndị ichie nacha ekwe nche ada enwezi isi ịma njọkụ Idemba ka o si Idemba dị n'Ikwu-Atọ dị n'Ebonyi steeti ọ sị na onye ụsa saa ma ọ satahụ obere mmanụ lacha onye ụsa saa ma ọ sata ọ dechala mmanụ lacha onye ụsa bịa dọda adị ịmanye onye ụsa bụ onye akpịrị ogologo ọnụ ka ewu na-esi na-akpọcha ewu onye anya n'ọfụ ọbara ebe ahụ olu na ọnọdụ anyị akpọchasị ewu a abọkasị ya ka ọma ma anyị enyetụ ya enyeghị ewu ahụ mgbe akpọchasị ya esi anụ ewu ọnọdụkwa
ya ọnụ wee ghee bere anụ bụ ichekwa ndị Igbo sị na onye esikwere ka esikwere na ọhụụ ka mara eri ndị esikwere ka esikwere ite ọ bụrụ ka amara eri ọkamara eri bụta agba ya nkịtị n'ụmụ ndị esikwere ụkwa n'ọkụ ụkwa ahụ na ọgọ nwa ọgọ ke na esiri ya ụkwa onye kọzọpụta fụ ụkwa kozi na oke na ụkwa adịgo egwu ka m chego ma ya ga-eke kuche m njem agbaghị nkịtị ụkwa buse kutuo ya zaa mmiri bụ ya gị ya n'ime na o nwere ndị esiri ụkwa ọ bụrụ ọkamara eri otu ka ọ dịkwa onye ụta ya rụzi egbuo ewu a sicha ya gbuo ji awụ mecha niile kee ya enyeghị ya ihe emezi bụ onwezi ọkwa eji wee taa anụ a nke mmanụ gbachara mmanụ a lacha maka na agụụ ihe na ọtụ anya nwa nke bibia anụ ọ bụla efefere ka e butere ka asa fetegolo efere ọ dịka ihe ọfọ n'ime enyi ọ gbachara nke fọdụ ime lacha onye ifere adịghị na onye ụsa ifere adịghị ya n'anya chaa chaa ọ na ifere dị anaghị ọkwụsị ụsa ụsa bụ na ọfụ ka ị na-eri ihe ọyọba gị ọfụ ka eji ihe n'aka ọ na-esogbu n'azụ ọfụ ka ị na ọ na-edoghị anya ganye n'inye ya ọnya bụ ụsa onye na ha asọ ihe anyị na-agụ ya mana onye eme ka ọ na-agụ ya inye ọ na-alụghị nke ahụ abụghị ụsa nke ụsa ọ na-enedoghị anya n'anya na nwa ada asaka ya ọnyekọta ọ na-edoghị anya ebele nyere anya iwe nyebi ya ihe ọzọ gị nye ọ bụrụ onye na ha asọ ihe anyị nyọsịghị na ma ya were ihe enyemepeka na matabile were ihe asị rapụ ịchọghị inye menye ịchọghị rapụba na onye ụsa ihe ọsọ onye ọzọ onye nke ka mbụ aka ọtụ n'ọnụ sakwa ya aka ọzọ ụsa n'ọlụ onwe oche o si na onye ụsa sa ọsọtahụ ọ dịchala mmanụ lacha ọgụ ụfọdụ ife onye ifela adị eme nke a rụkwara ọya n'ọlụ onwe ya ifela emechi maka ochi mmadụ na-eme ya nke ọmalụ mgbe ife kwesịrị ịdị na mgbe ọ kwesịrị ime ifere eme onye nwere chie gba nkịtị ọ na-eme ya eri ime na ochie gị ifere na-eme ifere emechi otu ndị Igbo si ekwe onye ụsasa ọsta ọ dịchara mmanụ lacha ifere adịghị eme onye ala mgbe ọ mee nwanne ọgụ ụfọdụ onwe ihe ya omesi nna bịa na onye aka na-esike ike ị na-echebe ka si mba na-agụ ka nche nna ya oghe bịa ka anyị na onye ụsasa ọsta ọ dịchara mmanụ lacha ifere ọzụkwa n'anya n'ibe ga anacha gị n'ọdụ ebe a bịa ka anyị na anya onye na-azụ ha bụ ọmụgụ na-afa anyị ka ọ na-azụ ha maka na chọrọ onye mere ha sị na nwanne okoye nke n'ukwu ọjị nke bi n'ukwu ọjị ifu na o mebigafe mebi ya ata nwanne ya ụmụ ife ya izoluo ma ị na-elu anya olugodo ya aka ife dị ha abago na onwe ebe ahụ ịnọruo n'ihe unu dị iri na ofu wee nọdụ ebe anya emegide ha nagide ofu na akpọọ ịnọdụ maka onwe nne ịmago na onwe nne ahịa n'inugo na onwe nne ya ebute ma na onwe niile isi n'ọkụ ugwu ya akpụgo na anyị ogodo emechazi ọbịa na enye ha ya maka ife na ifele adụghị anya ahụ n'iku ọjee na-efele gbachalụ mmanụ fọnụ lachasịa wee nabazịa akụkọ wee ju ebe niile onye ụsa mmụọ ndị Igbo si na nọ na onye ụsa jee mba n'ụzọ ihe na-abụ na ofu ya emenata ya nke mbụ ọwụ na mmiri amaghị ya chi ejubidi ya onye ụsa jee mba nnukwu onye na-atụ anya mmiri ewezụrụ magbuo ya ma ọ bụ chi ejidahụ ya onye eri ihe ọ na-echekwa na onye eji ọchịchị wee na oge ụfọdụ ọzọ agwọ n'ụzọ agwọ ata ya ebe ọ na-ọgọ ọsagide ụsachiwe eji ibi ya nachakwa mgbe chi ka dị mmiri ama bido ihe chi ejibidie bụ onye ụsa ịma na ụsa adịka ọzọ kịta maka na ihe adịgo aka nkwụ ụsa mana ụfọdụ na-asa mana nke gbuo ha bụ na nri adịrọ anụ adịrọ niile na-akọ ụkọ nke ka kịta bụ n'onwe nke o nwere nwanne ya enwe maọbụ nna ya enwe ọgụ ụfọdụ agụ anyị na-agụzi nalụ ube nne ya ụdị ma ọ bata nwanne nwaanyị dị maọbụ ụsa bịa benata
ọ benata mana ọ ka nwụka ndị na-asị ya ngwogwo olu mana nke egbu ahụ dị egwu okenye na-asakwa ụmụ ụsa mgbe a na-ejere mkpamkpa anụ ebe a na-egbu ewu nwe okenye mmadụ eje nọdụ ebe ahụ soro emetazi ogbuchatacha ọkpụ ya okpukọrọ ọkpụ ya kpụ na-akpa ruo okpuru ọkpụ arụ kpụ n'ite ofe sị ka isi ebe ha na nri ode ọhachawu ọkpụ arụchagụkọrọta ofe akọta n'ọka ka isi ọkpụ a baa n'ofe gịnị ka iji isi anụ oke ịmalite ha anụ ha ata ọ dị maka anyị nene inu nke si n'aka Chukwuma Kudo si adazi nnukwu ọ sị na onye gba ọtọ adịghị eji akwa eme ọgụ onye gba ọtọ adịghị eji akwa eme ọgụ onye mmadụ anyị enye ihe onwe ha ihe ọhịa enweghị ihe eji eme ọgụ ọ bụrụ na ị nwere akwa ị ga-enwetara nke ihe eyi n'ahụ o nke onye ahụ ije ka inye ya akwa sị na gị yirigodo nke ahụ maka onye na-enye akwa ike ọ na-ọkarị mma ọ nke ọ bụrụ na onwe nke oyi n'ahụ iwe na-enyekwa ya akwa ma ngwa na onwe gba ọtọ mmadụ adịghị eji ihe karịa ihe eme ọgọ ihe nwe ọgọ ya ime ọ bụla ọgọ nzuzu nwere nke ndị gboo na-akpọ ọgọ nzuzu iwere ego ihe eji wee mee ihe dị mkpa na be gị wee mee ọgọ onye achọ onwe ya n'ụgwọ akwụkwọ aka na-agbagharịgodo ọnọdụkwa abalị isaa n'ụlọ akwụghị ụgwọ akwụkwọ bịa bụ ka iji ego eme egonye ndị mmadụ nkwụ n'ụzọ mechie ofe ite anụ si ahata n'afa m nwa anyị na-ele anụ mechikwa ego na ọpụta mana ụmụaka ya daba achọrọ ụgwọ akwụkwọ enweghị ike ibidara akwụkwọ ọnya ka na-akpọ ọgọ nzuzu ife ya ebuzi kpebi ya azụ ihe ikpeazụ ibute ya ụzọ si na onye gba ọtọ adịghị eji akwa eme ọgọ ụmụ ọgọ ya bụ ime ọ bụrụ na ụmụ ọgọ ya bụ ime ọ bụla ọgụ ifele inye onye ha akwa were ya na ụsa ka onye nye ya akwa sị na onye dụta onye gba ọtọ nye akwa narị alụ ewechara ha azụ ifugo onye ọbụla na-elu ọgụ elu wee mee ụmụ ha mmadụ nye gị ịnanya ya nata onye nwere ọfasị ka onye ga-esa na onye saja wuchigharị azụ na onye awụnye ori eziokwu onye anya gị ihe narịa jekwa kokwu okwu na okara unu enye wuche ya azụ eziokwu gịnị ị narịa ịma onye ọ bụ je kokwu okwu na ụka n'isi ori ọ nachara sị na nzikọ na mmiri ọ bụ na enwere m ihe a n'ụlọ m egwere ya ahụ yi o riri ụzọ ịtara mmadụ ijidekwa ọ sị na gị jidesi ha mba na iwuchigharị ihe onye sị na ewuchi ya moo na onye gbọta ha eji akwa eme ọgọ mamara ebi ha ji apụta ndụkọta na na-elitekwu ofu onye ịma na onwe ha aka ọrụ na onwere ihe ọ na-alụ ụnọkọta were nnukwute ihe merụ ya ọgọ ihe uche ha mecheghị isikwa zutere ihe ezute ka ihe ụdị ego azụ ihe ụdị otu wee nweta ụdị ha mgbe ọ ya mesịrị ozi a na nsogbu apụta na apụta masị na-alụbụ ya na ụdị gịnị ka ebe iche ego azụ wee apụta ebe iche nweta ego ji wee mee ọgọ ka onye gba ọtọ oji akwa eme ọgọ ọ dị mma oke awada ọ sị na ọ na-abụ oke ozinye si agbada wezite sị na-abụ onye nọdụ egbeda obulie onye nọdụ egbeda oburu onye ahụ ya ịnọdụ ahụ na egbe wee suo egbe na-efe ọ daa oburu onye afọ ife inu akwu ife egbe ibu mmadụ apụtara na eburu ngwa na onweghị mana ọ bụ ịnọdụ anyị egbe wee luo ịkwụrụ ọtọ ruo egbe afọ egbe ịnụ akara m ya ịma na egbe na-abịa ma anyị nọdụ anyị n'oche wee gbee egbe nkịta egbe wee baa obulu gị n'obulu ịma nche mgbe obulu gị nwa na onweghị ọ ha egbe ebulu ịma na obulugo egbe nke tụọ bulu ọkụkọ mmadụ nso
ma ọ bụ ife ma ọ bụrụ ife dị mkpa sị kere ịnọkwa mgbe ebe ji eburu akwụkwọ a isi anyị na-anọ m ya ma uche m adịghị ya eziokwu na ọnwụ ọkụ ihe o buru o buru ugwu kiko ka ịdị ka ya si wee nọdị egbe daa wee buru ọkụkọ ugwu ka o buru ya ọ bụrụ nwa ọkụkọ onye nọdị ya egbe daa o buru onye afọ ịma nche mgbe o buru nke nwa ya egbe nke ahụ mmadụ buburu sonye mana onwe ha ịnọdị ife ahụ mee ọ dịka ịnọ ha ọ dịka mmadụ anọghị n'ụlọ nọdị ya mmiri wee zoo wee maa akpụ akpasara n'ezi akpụ ya chịkwara kike ya mgbe ofu ọnwa mmiri nzoro nnu na-ekpekwa ya bụ aga anwụchakọrọ etie niile ọ bụ tekwa maka ibu na-anọ n'udu mmiri o wecha ofu ọnwa akpọ wee chakọọ ụfọdụ nwa ntị ka ọ kpọọ nkụ ka agba ya na-akpajedebe nnu wee pụọ nta ahụ mmiri wee zoo wee maa akpụ ahụ ịma na akpụ ahụ kọrụgọ na ahụ na mmiri ama bidokwazi ile ule bidokwa n'isi nne ya gwa nta wee na-aba mba na ya nọ ya mmiri ọsị naanị ịnọ ya mmiri wee maa akpụ akpasa n'ezi ebe ịnọ ya dị para ka gị nwa agbọghọ ka gị na nọ na onye nọdụ egbe daa o buru onye afọ n'ebe ime ọ na-esi nwufe kwesịrị ime na mmadụ nọ ndị ya onye bụ na asị n'ọkụ ya ada iwu amụma na ọgbụrụ ụdị okenye gịnị dị ya kedu onwe nọdụ ifere ụtọ wee mee ebe inu a na-esiwe onye nọdụ egbe daa o buru onye afọ oyi kwesịrị igbochi na ọnwụ na ya nọ ya ka ndị ekwu ya gwa ebe ọsịsọ ka ebu nsi wee bụrụ na-enụ ya ewee ndị mmadụ ụmụokorobịa wee bata wee nụọ ọgụ mebie ikpe oyi na-arahụ ụra n'ime ụlọ ị pụtara ha mesị ya na nwe onye nwude ịjụ ha ese nna ụlọ nọkwa mgbe ha bịa wee tie nwanne nwaanyị melụ ya arụ ka emewe ya nna ụlọ onye nọ na-arahụ ụra n'ime ụlọ na-akpụ ya n'obiri ha ka etu esi wee dobe ọnụ wee kọ nke ahụ nne ya na ifere otu eme nna mecha ha na beghị be dimkpa bi ịbịa nụ ya n'anya gị na-abụ ka iri ha emesi ha na nwudere ma onye ọ bụ okenye na ọdị egbe daa obulu onye ahụ egbe eburugo ugwu bulu ugwu ọfụma kedu ụdị nna bụ kedu nwoke bụ ihe nwunye ya batasị isikwa na nnọdụ adị alụ emekwa biko na alụ emekwa m kedu ka ji isi wee kota ọ bụrụ John nke ihe a mee n'anya ya na ọhịa ya emerata na bie na onye emerata na be nwa ọka afọ wee wụ na be m ka ọ bịa be mmechaa afọ onye tile ọnụ ọnwụ ihe ọ bụ mmemme na-asị na ajụ ma ihe a eme n'anya m bịa gwa na m ekweghọ na mụ nna gị kwu na ọhịa eme onwe nwa kwucha kubie nna ya pụtara ọsịrị ya ihe ekwe ha ọya mere oge gaga na-akọwa inu na onye enwe chi na-abụ ọkụrụtara na-akọwa ya mfọ ikwucha nna ya pụtara sị na ha ya egwusi ya gwa na m jụrụ ajụ na mụ nna gị kwu na m ekwe ha nke ị makwa na isi ya na onye enwe chi na-abụ na mụ nna gị na nna gị jụrụ ajụ mana ọ bụ na ime ihe ndị a kwesịrị ime dịka nna onye ọbụla asọrọ mmadụ buru onye afọ ọ dị mma onye ebuchi okenwa onye Amagunze Amagunze dị na Nkanu East local gọọmenti ọsị na ada akụziri nwa uyom otu esi atụ ọnụ n'ala ada akụziri nwa uyom otu esi atụ enweghị uyom bụ nwa ọkụ ndị ntọ ndị abalị na-abụ n'abalị ịtọ ada akụziri ịbụ ha ọkụkọ bụ ha na nwa bụọ ụmụ chịpụta mbụta ha chụpụtara ụmụ ọkụ a na-atụ ọnụ n'ala nwa onye na-atọ mana onwe ha ọ na-egwu na kpikpi na-eso nne ha na-aga kpikpi ịnụ asị na ada akụziri nwa uyom otu esi atụ ọnụ n'anya ọ ya bụ na nwa uyom ahụ na-ahụ dị ya o pụta ha n'ụla n'ime akwa mmụta ya echepụtara ụsa n'ezi maka na ọkụ na ọbụcha ụmụ
ọ nke ọpụta n'ezi ụmụ ya ka nọdụ n'ime ngụ a nwere chepụta ụmụaka ọ na ha dị n'ofu chepụtara ya n'ezi ozugbo na-achịpụta n'ezi ife ndị ha na ha na-arụ ha atụba ọnụ narị chọọ ife ha ga-eri ịnụ asị na a na-akụzi nwa oyom otu esi atụ ọnụ narị ịnụ ọzọ sị na agwọ ada asa ile nne ya asa agwọ ada asa ile nne ya asa ya hụrụ agwọ dị ntọ dịka mkpụrụ azịza tụrụ ọnụ n'ụkwụ ile nne ya ahụ ji bụrụ agwọ anya sị na agwọ ta nwa obere agwọ agwọ adịghị nke obere ihe ahụ ji bụrụ agwọ na-ele ile dị ya na-arụ obere godu mgbota amụ ya kpọ onwe ha n'ike ịtụ mmadụ ọnụ nchacha sibagharịba ofu ile ahụ nnukwu agwọ ga-enye mmadụ ka nke obere ga-enyekwa onye ọ tara ada akụziri nwuyom otu esi atụ ọrụ n'anya ọ bụ na mmadụ abụrụ onye Igbo tonye gbawa mbọ ife ya ka ọ na-agba mbọ ya sị nna nwa ọmagolili nke bụ nke ya ọmagolili ihe bụ ego na o nwere obere nwa ya akpọrọ n'azụ o jide ego na aka ị naanị ego ọjụ nwa dị ọnwa na abụọ mgbekwara ya n'azụ onwe ego mmadụ nye ya o ji neta nwa ewere ga abịa n'aka ị na-adazi ego ọjụ jidesie ike ị na-asị nwa ọmagolili ihe bụ ego obo ya sị a na-akụzi nwa oyibo tezi ya atụ ọnụ na onye Igbo ka ọ bụ akụzi nwa oyibo tezi atụ ọnụ naanị ihe onwe ife na-adị n'ime mmadụ mgbe onye ahụ ebe ọ so ya nọdụ wee too mgbe na onye agbụrụ ahụ ka ọ bụ ọ na-adị n'ọbara ọ na-adị n'ọgụ isi ọ na-adị n'ime mmadụ ọ bụghị na onye bụ nwoke ọ bụghị na onye bụ nwaanyị ọ bụghị na onye bụ onye Igbo ọ bụghị na onye bụ onye ugwu onye a na-eso onye afọ ma ọ dị na nwa mgbe ọ dị obere ọ na-apụta n'ụma ụma ahụ bịa ọ na-echi na-eji ezi na-efu na-apụta onye onye afọ na-arụ ogodo ụmụ nwoke ga-abụ onwe oge na-abata n'ụlọ oge gara aga ụmụ nwaanyị ịtọ ndị bere ekpere ndị obere debe ahụ iri na ofu na nke dị ahụ iri asatọ ahụ asatọ ha dị ịtọ wee na-eme emeghe nnukwu ọnụ ụzọ ama ka ọkụ ha meghe okwere ha emeghe ha na-emeghe ọhịa ịtọ ụmụ nwaanyị ma ha dị obere okwere ha ofu nke nwa agwọ kere gbarị ganganganganga nke ha dịkwa ebe ahụ irikwa sị hapụta ọgwụ ya ngada meghe ọnụ ụzọ meghe elu ya n'isi efu na ihe eji agụ nwoke na-adị n'ime mmadụ na ọ dụrọ mgbe ọ halụrụ ka gị ọbịa mmanụ ọgbara agba ọ dịgo ụmụ nwaanyị anya fụ na ndị ahụta ụmụ nwaanyị ọkwa ndị agba ahụ mana ọ sị hacha meghe geeti ahụ meghe elu ya n'isi ọhụrụ o ji bụrụ nwoke adịghị n'ime ya anya ọbụla ịfụ na n'ime ọnwụ ya ụma na ndị ahụ ụmụ nwaanyị n'agbanyeghị na ụfọdụ ime ha tọọ ya ụfọdụ ime ha ga-atụ ofu ya debe ahụ n'ofu ka ọ dara bụ ịsatọ ya nwere nwunye debe ahụ ịsatọ ọ bụ ọchụ ike ndị ahụ na-agụ gbuo ụkwụ na gbuokwa akwụ nke ọzọ meghe ọnụ ụzọ ahụ meghelu ya n'isi eburu ụgbọala banye ya sị ọ nọrọ n'ime onwe mmadụ ya bụ nwoke mgbe a na ihe a ndị a na-eme ya eme nwunye na ndị a na-eme ya ihe merekwara ya eme na ahụ ụmụ nwaanyị ada akụziri nwunye m otu esi atụ ọnụ naanị oge ụfọdụ ịfụ nwa nwoke ka ọ na-eto ọgọdọ afọ iri na ise afọ iri na isaa afọ iri abụọ ka ọ na-eto ka uche na-eto ụmụ mgbọgọ bụ oluo ọ na-ekwuzi okwu ihe ọ ya emegasị na achọ okwu ya na nwaanyị nne ya nọ n'ime ụlọ na-asị nna ya ka onye kụzidere nwa otu esi azụ n'elu anyị n'olugo si agide ọrụ nwoke ka ọ bụ a na-akụziri nwunye otu esi atụ ọnụ naanị mgbe ihe nụkwa ọ nakwuru ya ka ọ nọ n'ime na-eto ọ na-agba mbọ na bụzi olu ihe ụkwalugo oge ọ daa ka ịdị asị n'aka ụzọ bụ enyi a na-elo ụzọ bụ enyi a na-elo onye Enugu steeti ka ọ dị si na na-abụ nnukwu iko ezughọ ewere obere iko nnukwu iko ezughọ ewere obere iko ifugie nnukwu iko ezughọ
ewere obere iko ịmụrụ oge ọbụla iko bụ nke eji aṅụ mmanya ma onye ọbụla gara azọ nnukwu iko ọgụ ụfọdụ ewetaja nnukwu iko a ọmanzu ngosi wetakwu nke obere wetakwu nke enyi mana nke obere a na-agbada azọ nke nnukwu weta ọtọwọrịsa na ahapụ ya nnukwu iko ezu wetakwu nke enyi achetazia na nke obere nke mgbe a na-azọ nke nnukwu onye ọ na-achara eweta ha na nke nnukwu a ozu onye ọbụla nke onye iko debe a dị 11 mana ise bụ nke nnukwu isi ndị ọzọ bụ obere iko mana adị mmadụ 10 na-azọ iko ise ahụ bụ ndị nnukwu mgbe a zọsigara ya ọgwụ abịa na nwere iko ndị obere nke eche onye nke nnukwu elu ozi ọbịa chọrọ iwe nke obere mana mgbe nke nnukwu dị ọhịa nye nke obere aha anya cha ka nke mbụ nke ịbụọ bụ na nnukwu iko ezughọ nke mgbe nke nnukwu ahụ gbechaa ya ma ṅụchaa ya nkwụ ahụ ejughọrụ mana ya ṅụchazi nke nnukwu ọzọ ịghọta ya nnukwute iko ka iji zọrọ ya bụ ka nkwụ a wee juru iwe nwude nke dị wee ṅụchazie ya oju kama na ịma na ọ ka na-agụ ihe ebuziri nnukwu iko ọzọ nwere ya aṅụchazi ya tizanụ m nke obere obere iko mba chọrọ ma aṅụchazi nke a tee m obere iko gị wee teelụ m ka anyị tijuo nke mba achọghị m nke nnukwu na nke obere ga-ezuru m biko ma aṅụchazi nke nnukwu ọnya bụ na ọgwụ ụfọdụ ihe mmadụ na-azọ ịzọgide ịzọcha ya efu na ihe elicha nwunye n'ife iche na ọ dị ka mkpa emeta efu na ọ bụkwa na mkpa ka ọ dị ha na nke obere ahụ ọ bụrụ na iwere ya na mbido ma ọgwụ ụfọdụ n'ihe ha chọrọ ọbaghị ụlọ onwe ụlọ ọbụla ihe aba meta efu na ngwụsọ ga-abụ uru ịchọba ya bụ ife ifu obere ife dị obere mgbosi ife obere ga-abụ uru ifu na nke nnukwu ya bụ uru mbosi afọ o nwere mgbe ya ahụ ịchọ ka iweta ihe n'owere itinye aka ya agaghị aba maka na ịba dị mkpa ịkpọọ nwa nke obere si abịa wee ite ihe niile onwe ebe ugoro daba mgbe aka ka iweta ya aka ya aba adị maka na ibugo obere nwa baa uru mana asị gị ha ka nna eju si na n'ịchọ ịgba agba nnukwu iko ezuru onye ọbụla bara uru nnukwu iko ezuru achọwa nke obere ya amụtanwu nke nnukwu iko na-abụ ngo n'ofu ngwa nweta mba ntozianụ m nke obere ọgụgụ ụfọdụkwa ife a na-eneghara anya mgbe ọ na-abụ uru ime ọ bụrụ ihe ncha ine na-adịcha mma ma o buo ibu o nwere ihe ahụ ọdọ obere ọkanye ha chọrọ karịa mgbe o buru ibu ọgwụ ụfọdụ ife ube ha ifo ka a na-ele ya n'ahịa ọmalite agba aka mmadụ ha ka iko mmiri iri ọbụla ọtọghị ụtọ ọtụtụ ube na-atọ ụtọ na-adị kịrịkịrị nnukwute ube a na-agba agbata n'ọdụ ogbo ilu ihe achachagwa ofu ọ na-agba mmiri na-amaghị na ntị chọkwa na mma go ube ndị kịrịkịrị na makwa na nke onye gotazi nke kịrịkịrị na-atọ ụtọ ji atọ ọka na anya bi m ebe gị nwagụkwa ka obere ahụ hapụ ya jego nke nwa bụ ite na nke ha atọghị ụtọ olugo mgbe ya anya m nke obere ọkụ ifugbu ya hapụ ya ịma ọ bụla ọ na-abụ nke nnukwu iko ezuru achọwa nke obere itinye mmanụ na nri itinye kuru ofu eku mmanụ tinye n'ofe kurukwu eko ọzọ tinye na ihe etiziri ikuchazịa nke obere tikwuo ka o wee zuo ihe ikufe ekufe o nwere mgbe ihe nnukwu ihe na-abụ uru nwere mgbe nke obere na-abụ uru ọ dị mma Mike Onwe onye Amụrị na Nkanu East ọ sị na ụtazị adị eju akpa ekechie ya ọnụ ụtazị adị eju akpa ekechie ya ọnụ ụtazị na-adị obere ịba n'ọfịa kpachara ya nwa obere ahụ ọ na-adị ihe eche mgbe ya akpaju ya akpa ka ihe ekechie ya ọnụ ka ebe ya afọ na ụtazị ga-eju akpa ụtazị ahụ n'onugbu ụtazị na nwa obere ahụ itiri n'ofe ezugolu
itinye ahụ n'olugbo inu mebie ife niile mebie ihe ncha nnukọrọ ma mmanụ iji wee sie ma azụ iji wee sie na ha chaide n'iyi ụtazi adịghị eju akpa ekechie ya ọnụ ichewe mgbe ihe ụfọdụ ga-ehi nne ọ naanị iyi o nwere ahụ ohie nne na ihe ị na-eme omebiele gị ihe ma nnu karịrị anyị ma na mba ụtazi adịghị eju akpa ekechie ya ọnụ ifugodo dị mkpa ihe ọ na-achọkwanụ bụ ego nri na ego ji gbo mkpa ụfọdụ gasị ọkakwuo n'okwu ibube ọgaranya nwa na ahụtagodu ezigbo rie ụtazi a na-eju akpa ekechie ya ọnụ ya ọnwụ ụlọ nwe ebe ego na-adọ ọ na-alụ obulu akpa ise bunata bulukwa akpa ya na ọbụdata echi ine bute akpa ya na-abụ bute nwanne echi ọnwa onye ga na-ada ogbenye mana ị ga-afụ di mkpa ọgbagide mbọ arọ agwụ ka nweta nwa obere ego o ji n'aka ya otu na mgbe arọ efu ego mmadụ mgbata na mbọ na ọnwa isii ọ dị na ojide n'aka otu ibipiche ya apichie efu na ụkazi ụtazi a na-eju akpa ekechie ya ọdụ ya mmadụ ọrụgide ọrụ ofu ọnwa efu ego akwụ ya na ofu ọnwa ọ bụrụ ihe eji n'aka otu a ọ bụrụ na ego nwere ebe ọ na-eju adịgbu na akpa na-ebudata onwe onye na-agbazi mbọ ịpụta be mmadụ ọ bụla akpa ego dị n'elugo otu narị akpa ego na ego adịghị otu anwa nke nọ na-eju nkata ụtazi a na-eju nkata nsị na ego adịkwanụ na kama na onwe nwebele ego nweta ego na-ejuju ogbu ụlọ ego na-eju n'ụlọ na ụtazi ezugodu ebe ọ dara nkata a na-eji ebute ya ma n'ụkpa ma ọ na-akpa na ọ na-abụ na ụtazi na eju akpa ekechie ya ọnụ onwe obele ụtazi nweta ezugonu onye nweta ezugonu na-agba ha na-enweta dị otu a chacha